Can repeat here again. My can when this no AI or the AI. Mazin nam de Calabri with wine na Kenya 1 year. Kedi yonya na drive Biafra ne men na Kenya with another woman men ya abandon. Kono no your former. Tonya na social media. And na mazin nam de Calo tora 18 years ime nenu kuzolo. Kada oton church suppress all my voice. Can one to a cocoa kumbo about that girl? As am I only my better girl on and when mamma or on the moon. Tokubiko, only natural in what an I Biafra, or why I can school tonight, ya. Oh no, my hair, Iani la, Mazin Nam de Calon or die in a leave, and that Mazin Nam de Caluku because Mazin Nam de Cale made a lot of mistakes. Can I make a mistake? I tell me, you waste my time. Too much. Igbo niile unu ga n'olum unu mana nwa abụlọlọ nneka chimezes na m dị disappointed na ọtụtụ n'ime unu ọbụọkwa ndị ma ya wee na-ekele my fans for your steadfast. Can repeat here again maka enwe ndị so na ọwụ AI ọwụdụ AI. Maazị Nnamdi Kalubri with wine na Kenya 1 year. Kedu ihe onye na-drive Biafra na-eme na Kenya with another woman mee nwunye ya abandon ka unu nụ ya ọfụma. Tonya na social media. And na Mazin Nam de Calo tora 18 years ime nenu kuzolo. Kada oton church suppress all my voice. Can one to a cocoa kumbo about that girl? As am I only my better girl on and when mamma or the moon. So only soon now to no Biafra. Aga agwayoku elu ani hai na tatunumbu nta elu ani hai na enyensobu makatunumbu so aka mma so onye obula mere nwe ka o si so nya because unu na-ekwu na tunumbu na suppress opposition voice nke unu na-emejo gini look okwechide na anyị ga na-ekwu na a na-emegbu anyị emegbu okay because ihe unu na-eme now is suppress a voice. Wouldn't make a call. So, because the pilot, I'm known when you to see Henina. Ne Busa news nila. Man, I saw Sunday. Ebem not disappointed the way haki. More nature na I got a question. Always joke. Bill Clinton didn't secretary. Yeah, but Bill Clinton a chrono war. I apologize to the whole of America. Nkono. Only shown men several mistakes. Écoutez ya. On a na walk way. Gini kunu nezo. Ke you no na ekpuchi about Mazin Nnamdi Kanu. Gini ka nezo. Ndi Igbo na mmadụ dịka m. Unu mana m na-enwe a lot of information ga-apụta kwuo okwu. Una ọtụtụ ụkwa fio ndị autopilot anyway ama m nke ndị autopilot. Mana ozi ndị Igbo n'onwe ọha nụrụ okwu ekwuru ya dị ka ọwụdarụ. Ana m call attention unu to the person unu na-elegara anya. Ka ile anya mara ma nnwere onwe anụnwa a na-asa na enwere anyị. Ọ na-agakwa n'anya ka ọ wayo. Ndị Igbo ka m gwa unu now. Unu chọọ ịnụ nke bụ eziokwu. Maazị Nnamdi Kanu adịghị honest about the Biafran struggle. So I need really gbazie ha olu. Ebi udole IPOB worldwide. O nidiri ka ilite gbazie Maazị Nnamdi Kanu olu ma gbazie IPOB olu. Ọnwụ na-agaghị scrutinize Maazị Nnamdi Kanu. Ọ ga-edubakwa anyị n'ọkụ maka o dubawa anyị n'ọkụ already. Maka ihe ọtụtụ n'ime anyị na-amahụ ụdị insecurity mere n'ala Igbo. Ọkwa mme kọvara ya. Ọkwa mme gwara ọnụ onye mere nke o mere. Aka Maazị Nnamdi Kanu nọ ya. Ọzọ m na-agwa ụnụ taa den date taa. Obodo ọbụla ga-agbado anya another round of insecurity na-abịa and nke a na-abịa na ndị Igbo na-aga apụta na ya. Ọkwa agala m kọva Ezeagụ. M ga-aga kọva ndị ọzọ mana mgbe o siwe ike ụnụ aga anụzi olu m. Mana den date taa. N'ọnwụ na ụnụ nwa bụ ndị Igbo enweghị ike imepe anya
leba anya n'ụdị nnwere onwe Maazị Nnamdi Kanu na-enweta. Ekwem na nnwere onwe kwesie ya ike, wee kweta na IPOB, wee kweta na ofu onye agaghị aka ọha, ofu onye agaghị aka otu, otherwise ihe emebie. Egbuole ọtụtụ youth anyị. Unu gba nkịtị Maazị Nnamdi Kanu ka na-akwa ihe otu o ji akwa ya. Nnamdi Kanu ga-akwa aga anyị n'ọkụ. Nnamdi Kanu nwere leadership. O create ọsọ wu DOS and ọ ya wu onye isi ha. He should do the right thing and communicate power to the DOS. Nwayọọ na nga ka e were nwayọọ agbakọ kwuo ihe dị n'iwepụta Maazị Nnamdi Kanu na inweta nnwere onwe. Ndị Igbo unu gaa n'ebe a, ụdị brainwash na-akpọrọwa anya agba ala Igbo ọkụ. Sọsọ ihe m na-adrọpụ n'ụgbọ tupu m emechie this life wụ cheke na kemgbe 2015 till now, kedu progress emego na dị nnwere onwe. Iji zụọ onwe gị ajụjụ a, gị mara ma o ruole mgbe anyị ga-echi ata azụ review nnwere onwe Maazị Nnamdi Kanu. Ịhụ this emotional blackmail ọ gaghị awụ ọkụrụ because anọ m in the know. Ama m ihe unu na-ama. Just ekwutu m obere okwu na-ama karịkara ekwuzie nke bụ okwu gị na-eme. Mana ihe m na-agwa unu nwa bụ ndị Igbo, ịhụ this emotional blackmail unu ji eso Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu akwakpole some people na the grave. Anyị ga-akpachara anya, anyị ga-eluze ala Igbo totally. Ndewo. Okay, agwara m that no one reason in pray this video our mom. Do you understand me? Because whether you like it or not, I will keep on respecting her. Or mama kobu bụrụ nwunye mmadụ ebukwazila nwa ada ịghọtago. Ana m ege nnọọ ntị ka nna anụ ebe a na-asị a na-eprove along na ihe ọ na-eme. Do you understand me? And some issue on a raise n'okwu ọ na-ekwu deserve an answer. Ịghọtago? Maka onye ọ na ọ na-eme omume na-ebe obube. Ịghọta na ndị Igbo si na ka onye dị IBM ọkpa ha na-aga walawala n'anya na-aga walawala n'afọ ya. Ịghọtago na ọ na-adị m ka I suppose go some of us ịma ihe, mana ana m afụ that na some of us na-eso Nnamdi Kanu believe n'ihe Nnamdi Kanu na-eme. Some of us lack if a na-akpọ sense of reasoning. Do you understand me? Mmadụ ama ntụrụ okwu then gị nwa na-respond with abuse. It doesn't make sense to me. Ana m ekwu ya maka some of unu na-akpara ya. It doesn't make sense to me. Like o nwere ajụjụ ọjụ kịta ebe a. Pick go that one ahụ. Kọwara anyị ya bụ ndị Igbo. Since struggle na thousands of Igbo youth akpa igolo on it. Na the kind of insecurity I face go na Nigeria na Igbo. For so many years, egburu a lot of our people. All into Biafra agitation ka onye dị ka Chike Akunyere ji wee nwụ. Nwoke nwere ife ome. Agbali adebe. That man supposedly on today is a doctor. A lot of people who feed from him, but these people buy him. And I go to alone. Now the ajụjụ na ọ na-ajụ ebe a bụ since ya on this struggle, kedu the achievement? Onwere onye nwere ike ịpụta nkọwara anyị si anyị na since ya na-eme ihe a n'ebe a ka ejedebego. Abụrụ one propaganda lie to the other ka ị ga na-anụ. A na-epush one kind of narrative. Ihe eji intimidate ndị be anyị bụ imekwala anyị lebeluo gị sabo. Ọzọ eterete na ebe a na ga-eme gị nke a mee gị nke ọzọ. Let me tell you something. Ejila ọnwụ eyi onye ọbụla ama na ọ ya anwụ egwu. Nwa gafee na mmadụ ịbịa kịta na because ana m afụ ifuru na-ekwu. Ọnụ na-abịa n'inbox agwa m post na video lọlọ Nneka Chimezie.
na ndị federal gọọmenti akwụọ ya ụgwọ. Ọ tọntere mfu evidence ebe unu prezentị na ndị federal gọọmenti of Nigeria kwụrụ ya ụgwọ. Ọgwụkwa unu na-eprezentị nwere ife unu na-akọ farasi akụkọ Mike Ejeagha, mana adị m ebelive na nonsense ya unu na-akọ. O nwere ife dị iche some people na-eso Nnamdi Kanu with ndị Fulani bandit, ndị jihadist anyị n'afọ na be anyị, ndị fanatists, ndị muzere na ụmụ atụrụ Jizọs. O nwere ife dị iche some of them, because gwa m the reason why mmadụ ga-eji jụọ ajụ ebido abuse bie ihe ọ na-ekwu. Ajụkwa m again, is it true ka ọ bụ ashị ka ọ na-atụ until another one wee nghọta ife unu na-ekwu.